na-anabatazi onye na-anọla anyị n'isi oche kwa ụbọchị ụka ọbụla bụ Reverend Father Dr. Fidelis Oke Onwudufọ ụkọchukwu osebụla ụwa ọkụnya ka ji mali ya nnukwu mmadụ n'ezi Owere nnọọ nna ndị be anyị daalụ okorobịa nnọọ nke gị irutego ụnụ ekene onye a na-eche eche onye ahụ irutego na-ekezi nnọọ nke ndị be anyị nọ na ekene unu niile tata bụ ụka taa bụ ije ndị Igbo si na taa bụ ije akụkọ ya adị echi taa bụ mpịwa akị dị echi bụ osisi na oriri anyị eli ọna mana chi ga-efo tata bụ nnọọ izu ike ụfọdụ ji ebe ndị ọgọ ha jeneta ọgọ nwaanyị ụfọdụ jere ụka mgbede ndị ọzọ jee nke ụtụtụ onwe ndị jelu nzukọ ụmụnna onwe ndị jelu jeneta jee ụlọ ọnwụ ha na-emega site mbọsị ụka bụ ihe anwa ijeruo ekwu nne gị ndị Igbo si na onye na-akọ ji ya na-eri ikwu nne ya n'ọsọ chụbịa na ọma mgbana n'ọba ji ụfọdụ ndị mmadụ na-ekwenye ji ikwu nne ha kpọrọ ụmụ gị niile jee ikwu nne gị ọ bụrụ na ebe si wee nụta nne gị bụ nne obi maọbụ oke etiti ma igbo ukwu maọbụ ekwuru ọbịa ọ bụla na Nsụka a sị na ọtịka na be onye adịghị eti ya aka chere ụmụ gị niile ofu ugboro na ịgụtagụta chịkọrọ ụmụ gị niile jee ebe ndị nne ha ochie ebe ndị nna ha ochie ịwa ụzọ ahụ echie ịwaghị ya ụzọ ahụ echie achọghị afụghị fa ọ na-agba ha aka ekpe ha ya eje nwunye maka na ada amụ aka ekpe na nka mụsị ụka otu a unu ejega ekene m ndị njegasịrị ụdị ha tata n'oge gara aga ekwere m nkwa na ngalaba obodo dị iche iche na Anambra steeti ahịa obodo ikpeazụ mkpọ n'ụka gara aga bụ Akwaeze nke ikpeazụ nke izu mkpọ Akwaeze ndị ịtọ ikpeazụ bụ akpụ na Akwaeze a na-esi n'usoro eke na-aga tata abanyego m ka bido na akwa ihe dị a na-ekene unu a na-ekene ndị akwa ukwu ndị ala ọhịa daalụnụ ndị alọ ama etiti ma ndị ebe ha nọ n'ụlọ ma ndị nọ n'Ọnịsha ndị n'ọlụ oyibo ndị jere mba anyị na-ekene unu a na-ekene ndị ama Nsi ndị ama Nuke ndị ama Ọkpara na ama Ọbịa ndị ama Esi ndị ama Ichi daalụ nụ a na-ekekwa ndị ama iyi ama Ọka Anakụ ndị Atani ndị awa daalụ nụ ọgbọfe mmiri ndị Ọgbụ ndị Ọka na ndị eji ụzụ mara Ọka nke ahụ na-ekere ndị Ọka etiti erezie ndị Ọkụzụ na ndị Azịa ebe aka ya akwụsị tata ọ gafere gị iri teta ka anyị kwụsị ebe anyị dị ọzọ anyị ga-ebido n'azụ Igbo ọzọ anyị ga-ebido n'azụ Igbo wee gbadakwa ọ dị mma ka anyị banye na mgbe ị kpọsịala ya onwe obodo ị na-akpọrọ ịmanụ ọ bụrụ na obodo ha dị maọbụ ikpe mazị amụta ọ dị mma ọ ma onye na-anọzi ya wee kpọọ nke akpọ m omimi wee nwetacha obodo niile a fie aka na ọ dị nwe na nke anyị amaghị aga m akpụkpọ ha ncha niile mkpọtụ m na-akpọcha ekwu m onye ha ncha dị ọ dị mma onye izu anyị ga-awa na bie ka ọ kpọmkpọm bụ Jude Amuizu ndị Igbo si na onye Oraifite ka ọ bụ ọ sị na ndị Igbo si na nkịta gbọchaa ihe niile ọ fụrụ be nwaanyị ajadu akpa ya eze nkịta gbọchaa ihe niile ọ fụrụ be nwaanyị ajadu nkịta na-agbọ n'ụja nakwa ma ọ ụja nke ihe niile ọ fụrụ be nwaanyị ajadu ọ na-agbọ olu akpa ya eze ọ dị ihe na-efe oke ya na-agbọ nkịta fụ onye ori o kwesịrị ka ọ gbọọ ya ọfụ nkịta ibie ọ gbọkwa ya ọfụ agwọ nkịta na-agbọkọ amana ya fụrụ agwọ ọ gbakọta ịpụtara ife ofe akọ na amanye elu na-amatu n'anya ofu ebe ilu ọ na-agwọ ewu nọ n'ebe ahụ nke keketa afọ agwọ ọ ya gbogide na mgbaghachi ilu ozi nso ife agwọ ifu n'ọnya ka ọ na-agbọ ihe ahụ inu wee sị na nkịta gbọcha ihe niile ọfọ ebe nwaanyị ajadu akpa ya eze ịma ihe a na-ekwu ya
nwaanyị ajadu onwe ụdị ndị enyi ọ na-enwebe ndị enyi nwoke oge ụfọdụ mfe were ime nte eri wee mịata ka ya mbamizi maka di ya anọzina ịbamana oge egbu ahụ na ọnwe ka esi ebikọsị ọnụ ọ bụrụ kịta a na-egbu aja onye egbuwere onye egbuwere oge ahụ nwoke esi ebikọsị ọnụ onye enyi ya ahụ wee si na ndị iwe na-amị ka amị aga na be nwaanyị afọ nkịta afọ ya gbọọ onye ahụ nkịta agbụ ya efu na onye a na-abata nke amị aga na nkịta alapụta ya ndị ụmụnne ndị di ha ndị nwanne ha nwoke nwụọ nna nke ebe ị na-eje nna ọmaga ka ebe isi ka afa gị ka ebe ị na-eje n'abalị a kedu nkịta chịrị nwaanyị ahụ ọwụdị nnya bụ nkịta echekwa ya eze ka ọ gbọdebe ebe inu ahụ isi nkịta gbọcha ihe n'ọfụ be nwaanyị ajadu akpa ya eze a na-ata okwu eze ọ bụrụgodu na ndị ọrụ oyibo ọ bụrụ na ebu onye nọ n'ọrụ oyibo wewentinye isi n'ọrụ oyibo o nwere ihe na-ama nkwu ihe akwa eziokwu ndị nta akụkọ jụọ gị ya iche ofu eze ha ịma na ife a dị n'ọdị n'akwụkwọ na ihe sa na-ajụ bụ eziokwu ega okwu ahụ okirikiri mana ikwue na ọ emebi ife ikwue ya onwe ike ibute ọgba aghara n'obodo ikwue ya onwe ike ime ndị isi ụlọọrụ ha gasa ịbịazịa n'agbanyeghị n'eziokwu ka ọ bụ iwere nwayọọ wee kwuo ya ọgụ ụfọdụ kwa onwe ife ya bụ ụmụaka gị na-eme ikwu ya na ọha ndị ọha mana inwe ha mmadụ ha nke afọ ụmụaka ya na-asọpụrụ ha mbọzi ihe ekwuzi na ụmụaka akụzi ife ihe na ha na-emecha na diọkpara gị na akwado ihe ha na-alụ ọnịcha ọ nọ isi mfe nọ na-ezu ori mmasị gị na-asị mmasị gị na-eziokwu ese na nwere ife ya asị nọ na-eme ma ga-agọrị agọ ndị mmadụ agba n'aka echeza nwoke ahụ na oji nwa ifu na onye a egbochi ihe ekwucha ihe niile na ihe ọfọdụrụ ka akpa ya eze ọnya bụ na ndị Igbo si na dibịa okeokwu ada agbalụ onye ohi afa dibịa okeokwu ada agbalụ onye ohi afa onye ohi ifu dibịa na-ekwu ekwulekwu onye ejebie ka ọ gbara ya afa maka na olu obi ọgbacha ọchịala achọ afa ụwa na nchele ụwa ụkwa ọzọ ọ sịghị na ohi a ije n'ogidi oge gara aga nke ibutere ewu agbara ya na inwe isi na oge nke ọzọ njelu ntọrọ mmadụ ọ gụchaga ozi niile izu n'ime ọnwa gara aga ebe ọ na-agbalị ya afọ fụchacha ya nnọọ oluzie echi pụta n'ebe a na-aṅụ mmanya fe aka ọ nọ na-ese onye nka na onye oriokwa oge gara aga ha jiri ogbosi egburu ewu na-abụ na onye ohi agbachasị ya maka onye ohi na-achọ ka ezobe ihe dibịa oke okwu ya wee nye ofu ekpem mmanya ọṅụa ya ọgbaghị ọnụ ya aka ka ọma ndị asị aka ma ndị asị ya akọ na ndị ohi adịghị ekwe ejebe ụdịdị ihe ọsọ ya na-agwọ n'ọgwụ ihe ọsọ onye ahụrụ ya na-akacha agwọ n'ala Igbo niile onye ori ama ntụ okwu bie dibịa oke okwu adịghị agbalụ onye ori afa ọ bụrụ na ọ ma nche ịgbalụ onye ori afa na ọkọba na onye ori ama nkwedebie ọdọ alapụta ya mgbe ọ ṅụrụ nkwụ ọkọ ma nkasị akọ ma nkasị ya akọ na ọnya bụ na ndị Igbo sikwa na ọ bụ na okenye asụghọ nsọ ọgba ama ọ bụ na okenye asụghọ nsọ ọgba ama ọhịa arụ eju okenye ọgwụgwọ na-ata ihe ahụ na-anọghalị na-ahazi nke onye ewepụrụ isi unesi nọ nke me mebido ebido mba ahụ na-ekwu ya ọ nsọ ka ọ na-asụ na okenye asụghọ nsọ ọgba ama efughị ndị Igbo ekwuteghị okwu okwu na ọgbọ ọ na-enegharị anya ịba ihe na-ekwu igwu n'ụwa ihe mere na okwu a rijuo ha afọ ihe na-ekwu kwanụ na ifugo na ọ na-ekwu bụ ya mụ nọ isi na-alụ ọrụ iche na ọmakazi ekwu okwu ogwe okwu ndị ọ na-ewe wepụrụ nwe ndị na-ekweta ugota tupu ebidozi ikwu ndị okwu ihe ụzọ ihe saa
na-agbacha n'isi mana ọ ma ya kwuo ha ncha n'obodo emebi ọ wepụta ndị ọya ewepụ wee kwuo ndị ọ chọrọ ikwu ọnya bụ na ihe niile a na-eme ya na-atọ okwu eze jikwa ụfọdụ ejikwa nwee ndị ya ekwu n'ọra nkịta gbọcha ihe yi n'ọfụ na ebe gwa anyị ajadu akpa ya eze o nwere ihe ya nwanne ekwucha n'ọgbọ ma ọnụ ụmụnna okwu ahụ enye ezigbote nsogbu nnọọ ekwugide na-alọpịa okwu achị wee na-efu ifo na gị na wee yere na-ana ịsa nna n'okwu ikwutata omikazikwa na-esakazi ọnụ nsalu ọnụ n'isi n'okwu ya ka eji egbugbu mmadụ n'okwu ya ka eji ata ikwu eziokwu ma n'ikwu kazi lotakwa na nkịta mgbọcha ihe ne ọfọbe nwaanyị ajadu akpa ya eze na n'ụmụ ebe anyị kwukarị eziokwu ọ bụrụgodo ndị nze anyị ekwe ka ịbata n'otu ha maka na ya achịta okwu n'ezi na nwe ebe ndị agha ekwu nwee ndị agha ekwu ya atụgharịa onye ahụ inu anụnwa John Bosco bụ onye Akwaeze dị na Anọcha Local gọọmenti ọ sị na oke na-azụ nwa adịghị eri azụ eji isi ọnya oke na-azụ nwa adịghị eri azụ eji isi ọnya oke na-azụ nwa na-akpachapụ anya n'ịlụta mgbe ahụ oke na-aga n'ime ọfịa ewi na-aga n'ime ọfịa si ụmụ ya bịa ka eji chọfe ha eri ka wee baa n'ọhịa wee na-achọgharị nri chepụta ụmụ ya fụ akwụ wee ga ka ha taa akwụ ahụ chelụ na ọ adịbụ n'ọsụsọ ụmụ ya chelụ ọ dị anya elu ọfụha nkwụ ọsọ ụmụ ya ụna atakwa na akwa n'ụnụ taa akwa na ọnya ga-ama unu n'ọnụ na akwa ọbụla chaa na ọdọ ata bụ ọnya ka eji wee si n'ọnwụrụ nkwụ dị n'enoba ebe akwa si wee bịa nọdụ ebe a ụna ata na akwụ ga na akwụ chaa na ọdọ ata bụ ọnya ka eji wee si na nwụrụ osi nkwụ dị ebe ebe akwa chụrụ ebe ebe dịsịa wee atakwa ya inu a wee ike si na oke na-azụ nwa ada ata azụ eji sie ọnya otu nkụzi na obodo n'ime ha nke bụ na o nwere mmadụ adịghị eri maka ife na ebe a ga-eri ya adịghọ mma nwere izu na ebe a ga-eme nwe ebe a na ihe a na-agụ mana ifugoro ibi ihe aghọtachaghị ime ihe aghọtachaghị iwu ihe ahụ ike ime n'ime ụlọ bụ onwe ike mee ya n'ebe nduzi mana ime ya na ime n'iru ọra ga-afịa ahụ ime ya ga-aghọtachaghị isi nna na maka ịsịkwa ha wee ṅụ nnọọ nkwa na ebe dị kaba na mụ na ụmụnna abụghị oke na-azụ nwa na-eri oke na-azụ nwa na-eri ihe eji isi ọnya na m achọghị nnọọ ka ụmụ mfụ nke nna aṅụ nkwụ ifugo ọ bụrụ ọsọ ya yi ọ ka dị ime ya bụ ihe mana maka izikọta atọ n'ala ụmụaka ezigbo ajọ ụkpụrụ ọya ha eme ya bụ ife ọ na-egosi onye na-eji onwe ya aka nke ịbụ bụ na n'ọnwa ife ahụ ime onye ọbụla dị ndụ na-ekume nwere ihe ọ na-alụkarị n'ezi ezinụlọ ma obele nwa dị obele ma okorobịa ma nna ọ pụ ha na ife ọya ọrụ apụta ọ bụrụ na onwe okorobịa na-awalụghị nkụ na-awalụ nne ya nkụ irupụ akwụ ọdara akwụ niile sọchapụ mana nwezi ọ na-alụ ibute nye olichacha niile sọzi ọ na-alụ nwe ihe ike ịwa nkụ na ịsụ akwụ na igwu anị ma isitekwa anya ji ọrụ ugbo ọjụ ihicha na ụlọ ọnaba mgbe ụzọ ga-ejewe ọrụ oyibo na Lagos ife mara na ịsụ akwụ abụrụ obele ọlụ ifu na ịwa nkụ ịwasịa isi awọba gị ọkwalụ mgbe Sọnde be m ya ha onwekwa na onye abaghị uru nwee nke na nwe uru ọbụla na-aba kama na mmadụ niile maalụ na o siri ike mmadụ maka ife na o siri ike ahụ o nwere ụmụ ha na-achọ okwu n'ụzọ ọ chọrọ na nwa gị okwu o jee gbaa ọgụ nụọ ọgụ dị n'ime maka ifie onwe ezi onye na-emetụkwa ụmụaka ya aka n'ụzọ
olu ofu mbọsị ọkọkọrọ ihe na anụ na-akwọ njebiri nsogbu wee da etinye ya nke etinye nke ọzọ ọ bụkwalụ mgbe oke ezu obe m nkwa onye na-akpatara ndị aka efu na o nwere uru onye ọbụla na-aba n'ihe ọ bịazịa ibuzalụ nna ma nne wee fụ azụ eji isi ọnya wee jee taa ya ọnya wee maghị onye nwe ọnya wee bịa oke ọbụ na ọnya ma ga-anọzi ebe ahụ ọnya nke nwe ya ọ ya nwụ mana mgbe ọbụla onye nwe ọnya ji wepụta ọtọkpụrụ ọka pịa ya naanị ọnwụọ ọnwụ ha na ụmụ ya bụla enwe nne maọbụ enwe nna akwa ọ ji ịtanụ azụ ọ ji ịtanụ alapụta ya ọnwụ na ọmụ nwere ụmụ ịsaa wee nwụọ ihe ọnwụ onye ime ụmụ ịsaa ahụ ndị ya adị ndụ anyị eluzi ebụkwa ọnwụ ya egbuchacha ndụ ọzọ nke ọnya na-enye ha nri nke n'ime ụmụ ịsaa ha ncha o nwere ndị ọya amụta ọfụ wee nwụọ ụdị ọnwụ ike anụnwa ụmụ ya ha aka ji nwugide nwụ kpọọ kpamkpam oke na-azụ nwa adịghị eri azụ eji wee si ọnya ọgụ ụfọdụ ife onye ma na ya ji nwaanyị jide ụmụaka a na-ekwesị bụ ime iyi ka ṅụọ bụ di iyi ọsọ unu bute m iyi ọbụla ingodi ike kwụrụ n'eziokwu kwụrụ na-eme ihe ị na-ekwu kwụrụ n'ọmụ nwe ihe a mana oke na-azụ nwa adịghị eri ihe eji isi ọnya mmadụ na ndị mmụọ adịghị erikọ ihe iti nwego nwaanyị nwe ụmụaka ịmaghị oyi ya na-ebute ịmaghị ihe ekwu wee wudo nya bụ iyi onwere oyi ya bụ ịṅụcha onye egbu ngụ nwoje gbuo nwa gị ihe egbu ogoro ọ narị ya nwa onye mere onye ọbụla na nwere ngalaba mgbe ihe ekwu nwere ahụ mgbe ị nọ na nwaanyị ọgọ nwere ihe iji ndụ kpọrọ ọgọ na mana onwe ebe mmadụ ya wee luo ndụ atọbi ụtọ werezie nwayọọ ihe ejite ije nde eri ọnwụ gburu ọkwa egbugo onye bie iwu ife ha isi ọrụ nwụọ nke aga n'onwe ebe ahụ olu ifu na ihe nwụọ nke aga ha aga na ọnwụ gbuo gị egbugo nwunye gị gbuo ụmụ gị gbuo nne gị ị na-enye nri ọnwụ onye ahụ ọnwụ ọkịta nne ya na-achazi ahụ na bụ nwụọ nke ị gaghị asị ọhụ nwụọ nke aga ugwu ụfọdụ efe ihe dị anya ihe ekwezi n'ihe ihe ekwezi na-anụ ọgụ ihe ekwezi na-agwọ ọgwụ dị anya ihe ekwezi na-agwọ nke a na-agwọ eni ihe ekwezi nwe iyi ihe ebuzi ụzọ ọgụ ndị Igbo sịra na mmadụ onye ma ife adịghị ebu ụzọ ọgụ n'ikwu nne ikwu nne gị ebe ahụ nụta nne gị iburu ụzọ ọgụ ya ka ije ka anyị enwe gidigidi ha ndị nne gị ochefu ha ike ọmadị ya anyị bụ ụzọ ọgụ na wee dị ibu agha na be anyị kedu bịa ọkwọmadị anaghị ihe ni bụ ụzọ ọgụ eburu okpiri wee na-abịa agha na bịa ndị Igbo si na nwedị ana na-ebu ụzọ ọgụ n'ikwu nne iburu ụzọ ọgụ n'ikwu nne gị ọ ife ifere ka ọ bụ bụrụ ihe nzuzu a na-eji izu ori bụ unu iburu ụzọ ibuzikwa mmadụ iburu ụzọ na ndị ha jido ji ezigbo ego ka iji napụta ya ego ịkọta ndị ọzọ bụ na ndị isi wee bịa izu ori zuo ori na be nna gị mmadụ ya na-ebu ụzọ ọgụ n'ikwu nne ihe eji isi ọnya oke mara ife adasị ya a na-eze elu nsogbu eze elu ịnụ na mmụọ a na ọ na-akọ ọgwụ yakọtagodo m ya na mbara aga ebe m na-aga ezi m ya ụgwọ yakọtagodo m ya ebe nwere ihe ichekwube ọ bụrụ ekpere ka ị na-ekpegbu ọ bụrụ aka kwụ ọtọ ọ bụrụ okwu njide ka ị na-ịma nke bụ nye akụkọdo m nsaka mfe otu ịma na nwere ihe ichekwa enweghị ihe ya echekwaba gị ihe emebeghị ite ara ahụ ka nsogbu gaala ọnwụ ya onwe nwoke be anyị mmalụ onye ogbe nke ọzọ a na-akpọ okwu n'ọlụ onwe ya ọnwụgo kịta okwu n'ọlụ onwe ya afịa aha amaka ọ ka nka wee nwa mam ya okwu n'ọlụ onwe ya okwu ahụ ife ọ pụtara ụzọ ihe na-abụ okwu n'ọlụ onwe nke bụ na okwu ya n'ọlụ onwe anyị na-achụ okwu mfu nsogbu ka ọ n'ọlụ onwe na-ezu ike ije na-alụ ya aka nke bụ ahụ okwu n'ọlụ onwe ya
na m na-okwu awụghọgbọ okwutọ m nnọọ nwee mụ na ya okwu na-ekwu okwu n'ụka okwu na ọlụ onwe anyị na-achụ ya okwu nke bụ ahụ okwu na ọlụ onwe na mụ na ya awụghọgbọ ya gaba nnọọ n'ike adịghọ m ihe eji si ọnya oke mara ife adata n'abazụ Jude Amuizu bụ onye ọrụ Ifite ịnụ ese na afọ ọgọ ebido okwu adịghị ekwe ọgọ ejebe ọgọ ya afọ ọgọ ebido okwu adịghị ekwe ọgọ ejebe ọgọ ife a bụ ezigbote eziokwu ka ọ bụrụ na ịfụ na o nwere ụfọdụ ọgọ adịghị ejebe ọgọ ya arị isi ọjọọ ebeghị ọgọ ya nna onye mụ nke nwaanyị agafeghị n'irube ọgụ ya gafee na-agbadasa na n'ebe ọgọ na ịbazi ba gịnị ike okwu adịghị ịba kịta akọlụ ihe menya kọlụ ike nje ekpego akpeda adịghị m ka ndị jezu ike na be m n'afọ ọgụ afụ okwu adịghị ekwe ọgụ ejebe ya ọgụ ya ka nnagodoro nke nje ebe njele ojechewo na ọnwụ ngafe irube ọgụ ya na-ana onye mara na ọgụ ya bibiela na afọ ọgụ ọbịa ịbazi njike na-adaghị nje gịnị na afọ ọgụ afụ okwu adịghị ekwe ọgụ ejebe ọgụ ya ka nna jezu ike n'ike ikpe adọrọ m ọ gafere inu ya nwa ụfọdụ ndị ọgọ ọbụla na ọgụ ya kwesịrị ịdị na mma maka na ọgọ bụ ikwu ịtọ ọgọ bụ chi onye otu ndị Igbo siri ekwu ọgọ bụ ikwu ịtọ ọgọ bụ nwanne gị ọgọ bụ nna gị ọgọ bụ nne gị ọgọ bụ nwanne gị ọgọ bụ ikwu ịtọ ikwu ịbụ ahụ nwanne gị ọgọ wụrụ ikwu ịtọ onye mere ọgụ ụfọdụ ifo onye a na-ebu nkwụ ọgọ ebu ọ ga-awa nji ịkpọrọ nwunye gị na-eburu ji were ọkụ ji ebe nna ya ọ bụrụ onye mụrụ ụmụ nwaanyị ise ahụtagodi ịbụ na-eje Abaga na ofu na-eje Nimo nke ọzọ na-eje Obosi nke ọzọ na-eje Nsugbe nke ọzọ na-eje Idadi oge awam ji ka a na-akpọza n'oge gboo ọ ga-alọ mmụọ ndị ọgọ niile abịa be ọgọ ha nwoke jidesi ọkụkụ bụrụ mmanya ọgọ ha nwoke anọza na obi na-anabata ha sụọ nri ji na ofe onugbu na ofe nsala ndị ọgọ abịara fa ejide anwụrụ ọkụkụ bụrụ ji bụrụ nkwụ enu ma nkwụ Igbo wee bịa onye abịa ọnọdụ ya na nwunye na ụmụ ha eju n'iru ezigbo ahụ kirikiri ngwa ahụzi ọgọ ise bịara kpọkwa ụmụnna gị na ndị ọgọ butere m ifechi ihe awanji abịa onye ọ na-aṅụ nkwụ rijuo afọ ama na gị na ọgọ mana o nwere onye ya bụ na-ebujele ha lagbagbukwaa ya ebe a onye ozu odunyere m na-ahapụta ọkụkọ akwụ na ama m ntụ ụkwụ bi ọzọ ọfụ ọkpa mbi ya gbujiri ọ gụfere nwunye ya nje ebe nna ya ọ nata okwu na ụka ka ebe ije ebu moso ike atụ ụkwụ ebe ahụ ịrahụzi ebe ahụ ọgụgụ mezi ihe ọjọọ wee dide ya ego mmadụ ofu ada ọ zụrụ ọfụma ngodi na nwa ha dị eme ọfụma ọ bụ nwanne ya si anya dị na-eme ọfụma ogodi na ijelu iri ike na ha ihe bi ebi ọgọ bụ ikwu ịtọ afọ ọgọ afọ okwu adịghị ekwe ọgọ ejebe ọgụ ya Peter Iwuọha bụ onye ehime mba anọ n'Imo steeti ọ sị na ọ bụ ọmụ nkwụ na-eto ọ dịka ọ ga-etolu n'eluigwe mana ọ gbasaa ọghọrọ ọ dịka ọ etolu n'eluigwe izu na-abụ ọ gbasaa ọghọrọ igu ife ọmụnkwụ ịmụnụ na-apịa ọnụ too kwụrụ ọtọ ka onye na-alụnye aka enu igwe nye aka gị enu na-alụnye aka enu ọ dịka otu a ka ọmụnkwụ na-adị na osi na-ejiti nkwụ na-awanite ọkwụrụ gem n'enu pịa ọnụ onye sasị n'ihe ya erue n'igwe n'otu osi wee pịa ọnụ n'ọnụ ahụ ọpịrị ememetụ ya ka ọ dụọ gị ọ dị a na-asi ike ise n'ihe a pịa ya mmadụ oyi elukwa n'eluigwe dịkwa osi kpodo ya ma na abalị ite ọzọ pụta efe ya ka ọ gbasaa chisaa daa aka nị daa aka ebe adịgbo ọghọrọ igu ịfụ na ndị Igbo si na nwoke
ga-emesefu ihe nwoke ibia fụrụ na onugbu ga-emesefu ihe ole funite ofe ife okorobịa ma ndị a na-eto eto mma na-ebu ya isi ọ na-aga onye n'oke ubu ya ọ dịghị ka nna ya amaghị eyi efe ka nna ya amaghị asụ oyibo maka ife na ọmaghị asụ oyibo na ọmaghazi ihe ọ na-etu nna ya anya ka ga-asị nọọsụ bie ka chi na-efo nna ya anaghị anya ofe n'isi na onye amabedị na onwe mgbe ọ gaba oluo nke ọ na-awụ ụtụtụ yie ofu efe eyifie yiri ọzọ na mgbe eyitekwa ọzọ mma n'abalị n'ime ụbọchị ịga efe nọ site na nwadị ihe ofu efe chie wee jie anụmalụ ọrụ ugbo meji wee yigide efe chie ezie ihe nwebere oyipụ ile ọzọ nna ya na-anya ọmụ ya amụ fụ na onwe mgbe ọ ga-abụ olu izu ụka ịta ka na-eyi ofu efe izu arụ ịsatọ igubeghị efufe ọfụ mgbe ibidoro ịzụ nwa mgbe ibidoro ịlụ ụlọ mgbe ibidoro ịkwụ efu na arụ 12 igobeghị efe ọfụ ndị ochie anyị igoro mgbe ị nọ n'okoro ịsụchacha anyị na-eyihe ọ na-aṅacha na-adọka isi ya ndị na-akwa akwa biko ka amajielu m nke ka amadụ ihe ka ụmụaka ụfọfọ ha na-amụ amụsị nagide nna m yi hapụ nna m nka aka efe aka iyi apụ jee yipụ ya na ọ dọrọ mma nwa m hapụ ya na mmadụ ajazi mma ma ajazi ụwa mma ị ga-eyipụrụ ya nwa m hapụkere n'ihe anwa na ọ na-abụkwa ọmụ nkwụ na-eko ọ dịka ọ ya na-eto dịka ya elu n'eluigwe na nwa obere oge ọgbọsa ghọrọ igo ọgụ ụfọdụ kwa ị na-adụ nwa gị ọdụ ọ na-aba si gị kọrọ ihe asịrị apụọ na ọhụrụ gakwa m ihe mmemme ọgịda iwe mefe ọgị na-amala m ihe o nwere ihe ị na-ekwu na anụ ikwu ihe isisi eme na nyakọrị na-eme ihe isisi ma nwere eme ka o mee ọ nọkọtakị na nsogbu adịrị mmụọ nna gị ka iji eji okwu m eme ihe ọbụla hapụbanụ na mmadụ ada abụgide n'okorobịa mmadụ ada abụgide agbọghọbịa na ọmụnkwụ na-awanyite ọ dịka ya elu n'eluigwe ọ gaghị ete aka ọ gbasara ghọrọ ego na nwoke ga-amesefu ibi ya fọrọ anyị ekene Peter iwu ọha ihe si ike ife anyị bụ onye awada nsi awada wee sie inu nke ya ọ sị na agadi nwaanyị na-ele ụtaba na-afụ obe aka dị iche iche agadi nwaanyị na-ele ụtaba na-afụ obe aka nke iji apị ụtara na nke a ịsa ya aka gị ụtara nka wee obe aka ebekwa inye ya mkpọ ọgbụelu gị ụtaba ọdọ na mkpọ ka na-agbanye ụtaba mana egbesi asịa mizie mụ mmezi ịsazigharị aka o tinyele gị mmezi ịnọdadị kpọọ ịkpọcha namazi ya ofu obe aka ndị buru ibu ofu ndị dị ntọ ndị na-acha ọcha fụ ndị ruru unyi obe aka dị ọcha fụ onye onwe ụdị obe aka ọfụbeghọ ofu ụdị akara aka dị iche iche kwa mgbe ị na-asa aka ike na-asa afọ akara aka gị fụ ebe otu ya gafote so ya ka nke gị nwaanyị na-ele ụtaba na-afụ obe aka dị iche iche ọ dịghị ofele ịgbalụ ọha odibo ọ bụ mmadụ niile na-alụ nwa ọrụ ọha ifu onye ọbụla na-alụ ọrụ ọha ga-akwado ya akwado maka na ọ bụgoro ndị a na-anọ n'ụgbọ anyị na-anakọ ego ahụ na-akpọ ọkụ ya ọnyanwa n'ọnụ oyibo ịbụ onye na-akọ ọnụ wee na-anakọ ego ihe akọgide ọnụ chie onye ali kọgide ilu ebe na-apụ olituo onye ọzọ abata ilu ọka olituo onye ọzọ abata anacheta azụ amaọbịa kọgide ilituo na amaọbịa onye ọzọ abanye gị na-akọgide ọnụ luo na baga na olituo onye ọzọ abata gị na-akọgide ọnụ luo na apụ igwe
ikpeazụ na onye na mechitake n'ọnụ na onye nwaanyị na-ele ụtaba maka na afọnụ obe aka dị iche iche ọnwụ ụdị mmadụ n'uwe erika nwe ndị na ụtụtụ ọdị aka nụọ ọgụ n'ụzọ ụtụtụ tupu ọ pụọ onye na-achọ ịkọ na ọkọrọ ọnụ ọdị aka onwe ihe na-efunahịa nwa onye na-achọ ifu anya mmiri ọfụ oke na-amụ iwe webi ihe na-atọghịrị ọnya ọfụ anya mmiri ọnwa aṅụrị nọnụ n'ụlọ oyibo a na-akpọ ha nwa ọfụ oke na-ewe iwe ọnwa aṅụrị ọfụ oke na-enwe aṅụrị iwe webi ụdị mmadụ dị iche iche isi na ụdị nnagide ka ị ga-ejizi wee na-eso onye ọbụla isi wee dị n'elu oke ubu isi na mụ na onye a ga-afụ isi ya na mụ na onye nkọzi ga-afụ isi na onye nkọzi na mụ na ya ga-achịpụ ya na mụ na onye afụsị ya ogbu ume gbuo m ya enwe na werekwa nwayọọ ya maka niile ejere ọrụ ozi na onye na nwaanyị na-ele ụtaba na-afụ obe aka dị iche iche ọnya na efu ndị a na-abụ onye isi oche na ha na efu nke onye mara alụ ya mụchara isi na onye isi oche anyị n'ọma ife ma ọ n'oge onye ọbụla ohere okwuchacha nnọọ ihe ọ chọrọ ikwu ife onye enwedu uche chacha ọkwụrụ ụtọ na-akọgheri onye isi oche enwerie ndidi ọkọcha ọgụ ụfọdụ okene ya nọdụ anyị kọrịa ka ịmụgo na okwu onye enweghị isi nọdụ anyị ọ bụrụ nke ga ọgụ ụfọdụ onye nkọzi akwụrụ kpalịba gị ọ na-akụ isi ọkpa na nete na-amụ n'obi ikwucha ike gị nọdụ anyị mana isi ka ịsa onye ọbụla okwu na onye akparị m na ma ya alụsị onye ya alụcha ọrụ ahụ abalị ịtọ a ga-enwe ndị mmadụ ndidi ụdị mmadụ abaka ọbara n'ụwa anyị na-asị na manya alụsị onye ọrụ bụkwa na-akwụ uru bụ na akwa na manya edeze sị na orekene nwanyị ọnọkwa na ọra ka ị na-ejere ozi na ngwa na ụdị mmadụ dị iche iche n'elu ụwa onye chọọ onye na-eme ka ya sọ ya ediri nwaanyị na-ele ụtaba na afụkado obe aka dị iche iche ọ nwezi ụtaba ọ ya emenye o ji akpọrọ ya aka kụchara nwa obele tili gị maka na ọwụ na onye anyị na-ele ụtaba na-afụ obe aka dị iche iche o nwere obe aka na-ebu nnukwute ibu onwe ndị eje nwe ogbu aka ogbuo nwa aghụla agba efere n'azụ iwezere otu aka ada ibu wee kụjulie ụtaba n'aka ebe ị na-emejere emenyere ọka nke ịkụnyere n'ime komkom n'ime mkpọ dozie inwegolu ụmụaka onye oburu ibu ma ọ dị obele makara ma olulu inyi ma ọ dị ọcha ihe imenyere ọka ekeke emenyere ọka afọ nwaanyị na-ele ụtaba n'afọ obe aka dị iche iche Chinenye Ani bụ onye obi n'ọfịa ndị ụlọ obi n'ọfịa ndị ụlọ ọ dị n'eze agụ Enugu steeti si na afọ a na-agbalụ nwa agụ na nwambada na nwa agụ na-eji ntị anụ nwambada nji anya ya afọ afa na-agbalụ nwa agụ na nwambada dibịa na-agbara ha na-agba afa nwa agụ were ntị na-anụrụ mgbada were anya na-afụ ịma mfa na abụọ a na-esi ofu ezi aga agụ na mgbada ha ọ na-erite ha chaa fada bụ wee zute na be nwa dibịa ebe ọ ya agbara ha afa ọ na-agbakọtara ha afọ ọnụ nwa agụ were ntị ya na-anụrụ agụ na-eri na mgbada agụ mgbada ka ọ na-akacha eri mgbada na-atọ agụ ụtọ rinne ị na-anụ ka na-asị na agụ bata ọhịa mgbada awala ọsọ asị na agụ na-abata ọhịa eji awala ọsọ ma ọ bụ nkịta awala ọsọ agụ ya abata fụ anụ niile ka ha juru n'ime ọfịa o nwere anụ ndị agụ ada eri agụ fụ agụ iyi ọgafere ọfụ enyi ọgafere tupu agụ eri enyi mana agụ ga-eru 15 ma iri ịbụọ tupu atụalụ ofu enyi ọgụ mana ofu agụ ofu enyi ka ọ na-aga ọ na-agala onwe ọfụkwa nke isi abụ ọhịa nke nnukwu a
na-esikwa ajụ ike agụ tupu ọ tụgharị ọgụ ya arụ ya afụ ya mana ọrụ mgbada mfa ya ihe nne wee tụgharịa mana ọ bụrụ na mgbada bụ anụ agụ ọ ga-achụ ya mgbada ma agba ọsọ mana agụ na-agbanahụ mgbada ogologo nwudie a na-agbazi ha na-agba afa ndị dibịa na-agba afa si ha si nwa agụ na ị na-anụ ihe na-agba n'afa ị na-anụ ihe na-agba n'afa si mgbada ị na-afụ ihe na-agba n'afa ife ọ na-akụ ya ahụ na mgbada iji anya gị afụ agụ mmadụ ama ngosi ọnwụ ga-egosi ekwa onye ile oge ọ nọ ebe a agụ na ọnwụ ya nji anya anụ mgbada ọ ya adịrị gị mma agụ na-egele onye a na-achụ ili kịta ka ị na-asị m na ọ ya adịrị gị mma adịrị ya mma mgbadazi ọsị mgbada iji anya gị afụ na ihe anya afụ na mmadụ agba ya na onye oisi hala ọnụ ntatado bụ ntị chi onye afọ ihe nwa dibịa na-agwa ya bụ ijikwa anya gị afụ agụ nzọwakwa onweghị ihe afa na-agbara nwa agụ na nwa mgbada nwa agụ ji ntị anụ mana mgbada ji anya afụ ife onye karị gị ifu nsogbu ị kwesịrị ịma na ihe a bụ nsogbu ịgbaba ọsọ n'oge izewe onwe gị n'oge ọ na mgbada sị na otu ọhụrụ na agụ na-eji ntị anụ ka ya were ya ntị wee n'ọdụ ya o kwesịrị iwere ntị na-ahụkwala anya gị na-afụ onwe ahụ ịfụ ịma na ya emegharị ahụ onwe ahụ ịfụ ife afụla ya na ha anọ na ntị abụghị ofu nke na-anụ maka akpị mana mgbe ị ga-afụ akpị ka ọ nọ n'elu akwa gị ifo na-abịa anyị na-anụ maka ya na ka efu iji anya wee fụrụ enu akwa ebe ị na-anahụ anaba abụghị ofu ya bụ na onwe ha na-egosi mmadụ egosi nwe ihe mmadụ na-eji anya afụ mmadụ ife kwesịrị ime nwa mgbada a na-agbara gị na agụ afa eche ka onye na-agba afa mgbada na-agụ erikwa ya ọma nkwue okwu esere ya na agụ agbakara nụ na afa agụ wezikwa ntị gị na anụrụ mgbada wezikwa anya gị na-afụ ọ gwachago ihe ọ ya agwa gị onwe ife ya a na-ekwu n'iru ọra iburu n'uche na onye a na-agwa ga-aghọta ọ bụrụ na onye ilo nọ nso iwe na-achọ ịgwa onye ị na-agwa na onye abụkwa ezigbo mmadụ ịma nsị onye nna akụ na onye akwụkwọ onye ori oke ịgbana izu ọkwa nweghị ikwue ya ịmana ịmaghị okwu ikwue ya ịmana na-achọ nsogbu nke aka gị naanị ya sị nna chi ejikwa na onye ọ na nzọ akwa isi onwe na manakwa anụ ụbọchị adịrọ mma ikwusigo onye nwa ihe asị nna acha mụrụ ka anyị nakọta ọnụ biko na anyị na-ana okwu ebe nna ịsọrọ m ụnụ na-ahụ na ka nsoro ka isi ofu ụzọ nwere ọnwụ na-echezi ka agwagodo gị agwa kpọrọ ya afa na onye anụ bụ akwụkwọ ajọ mmadụ n'ọya na ọkụ ị na-eche onye agwa nwaanyị ya agwaghị ya ndị Igbo sị onye esere n'iku ọ ghọtaghọ ọ na-ekezi ka abụ ọrịa ntọ onwe ihe ndị eji anya ekwu nwee ihe ndị eji ọkpa ekwu megharị ụkwụ ọ bụdo ka gasị na ị na-enwe ya aha anya na onye a na-ene ajikwu maka ya ga-ama iwere ụkwụ melia akara ya baa n'ime maọbụ tabie ya anya maọbụ onwe mgbe efe okwu a na-adị nwee mgbe efe ide ihe n'akwụkwọ a na-adị ewere ụzọ ọzọ esi ekwu okwu wee kwuo ya ọ bụrụ sọsọ ịnụ olu mmadụ bụ ụzọ esi ekwu okwu eji anya ekwu okwu eji aka ekwu okwu eji ọkpa ekwu okwu ejikwa arụ ndị ọzọ ekwu okwu na ọ dị na mkpa ka onye agwa wee nwee ịghọta afọ a na-agbalụ nwa mgbada na nwa agụ nje ntị anụ mana nwa mgbada kwesịrị iji anya ya wee na-afụ uche dị ọfụma ebe aka na-agba afọ ahụ mgbe a na-anụ m ka nna m ya oje ka agụje ka ọsị nna bịa na agbachana m nke gị bịa na nke gị ka fọ n'ọfụ obele ka mgbada wee jemie adị mma Ralph Chiejina bụ onye Ọnịcha ọ sị na apa mma na anọ ọsịsọ karịa apa okwu
ya na ọsịsọ karịa apa okwu ma ịzọnye ụkwụ ọ dịghị mma iserekwa ụkwụ mana ịtụpụ ha n'okwu atụpụ ọ dị mma ihe welekọta okwu ahụ tụọ n'ọnụ apa mma apa okwu na karịa apa mma otu esi ekwu ya ma ọ na apa okwu apa mma na anọ ọsịsọ karịa apa okwu o nwekwa onye ọya ka mma na-epịara ịtarị karịa ịgwa ya okwu o nwe okwu ya bụ ịgwa mmadụ afọ 18 na-abịanụ ọ ka na-echu ya ụla mgbe onye anasịgo ọ bụ n'ọgụ ịta ya alụ omesịa onye ahụ ana gọvanọ mma ka igbukere ya emechie onye ahụ na mana okwu dị anya ịgwalụ mmadụ oye eso onye ahụ wee na n'iyi oye eso onye ahụ na n'iyi onye mere okwu na-emi onye maara ihe adịghị eji okwu egwu ada agbaghala okwu ụfọdụ olotakwu ya n'abalị ọ ya arahụzịọla olotakwu ya n'ụtụtụ ya ejemuzi ọrụ ọ dị ya ka agha ahụ apa mma na anọ ọsịsọ karịa apa okwu nne nwaanyị Chinwe otu ka ọ dịdebe afọ ya ọchị Asaba wee zute nọ ọ sị na ọ bụrụ na ji aba na ndị mma ọ gaghị eju ọkụ ọ gaghị eju ọkụ ọ gaghị elu iju ọkụ ọ kaghị ọrụ iju ọkụ ji abana bụ ofu n'ime ụdị ji enwegasị ọ da atọ ụtọ ọ na-acha edo edo na-atọkwa mmiri mmiri ebiocha ya tinye akwụkwọ nri onye soro ya Buhari ọdọwa nke fọdụrụ pụọ bata hei na nne eju ha ebutego ya iche na ndị ri ya mbụ ndị mmadụ afọ ha ya ya mana onye ri ya mbụ erigo obele pụọ onye eri obele pụọ dọwakwa ya hei butere m nne ya krikwolu m ekujo ya ọkụ butere gị isuru nke mmiri ọsọ mmiri mmiri ịkwa aka ịna-apụ n'ụzọ site na agụ na agụ masị irizi nri ọfọmfọ gị na-eri nri na-eri nri gịnị nji abana ọdụ mma oju ọkụ asịkwa m ha ji kụjuo mefere ozugbo si akụjere ma kụjuo ya ọkwara elu asịkwa m ya mere ha ji wee kwajuolu m nri oju ọkụ na nri ahụ enwere isi n'oji abana ọtụtụ mgbe ihe na-eju ebe niile ada abụọ ihe bara uru ihe ọbụla bara uru na-ada ụkọ ị na-efụ aja na-ada eri aja eri onye mere ọ na-ada ebe niile ya na-azụ akwụkwọ okposi ebe ikposi acha ewefo epụta efu ya ka ọ dị ebe ọ na-eri aja eri ịpụta ndị mmadụ erikpogo ofu ikpo aja ịdọba ihe ọbụla na-aba uru na-akọ ụkọ ife ọbụla ndị na-akọ ụkọ ada aba ulu ada azụ ya azọ ọ gasịrị akwụkwọ ụfọdụ na-adị n'ime ọfịa ọ dịka okome anaghịkwa akwụ m okome ebe ahụ okome atọkwa m mgbe ijiri ama ọkụzi ma na ndị agbụrụ keketa amazi aja m gasị ọtụtụ akwụkwọ dị n'ime ọfịa okome a ndị mgbe agha bele ọ na-esi isi ịkpata ya imetụ ya ka o siwe gị n'aka na-esighị n'isi ya n'imi ọ na-eju n'ime ọfịa ewu ahụ asị ya enweghị ihe eji eme akwụkwọ okome ada ejikwu eje n'ama ihe ije n'ama iti ya na-arịgo na-efu ogwu nweghị uru ọbụla ọ na-aba okome na-esikwu mmụọ afọ ya ọzọ bụ nsiwu mmụọ afọ ya ọzọ mana ọ na-eju obe ada eri ada ewu ada atụ ya onye nwere mpụta oju ebe niile mana ọmụ nkwụ na igu nkwụ ụda na-epụta egbuchachacha igu ya mara ọmụ ndị ogiri amachala ọmụ ya onye igwu ụfọdụ ka a na-ekpe ikpe na ọmara ọmụ na amawolu m nwa nkwụ onye pụta ihe ụfọdụ na nwere ihe eji eme eju ebe niile nsiwu mmụọ afọ na ihe ndị ọzọ gasị nkenu selo na ndị Igbo si na anụ ọbụlagoro nkenu anaghị eri abaghị ụba karịa nnụnụ ndị ọzọ nkenu na-ada ọnemone ada eri onye nke tocha dị n'ụwa anwụọ ya afụ nkenu ya na ọnwụ ihe ụfọdụ otu mmadụ si wee dị gbaa ajọ mmadụ ọ ya eme onye afa anyị amụ ya ama ọ ya apụta onye ewu abịazịa ịnekasị anya
esi abana ọ dịzi mma oju ọkụ si afọrọ ya ka anyị gaa n'ebe anyị na-aga